Obia ana m ayọ ma ndị nọ n'ezi ma ndị nọ around ka ha bata bịa were oche before anyị akwadoje karịa ụka ikpeazụ na-ayọkwa onye nwere ike ibe akwa ihe akwa mere si bebe akwa na ihe akwa mere anyị hapụrụ mmadụ ihe akwa mere so ma ndị nọ n'ezi ma ndị nọ inside batanụ ka anyị nọdụ ana before DJ anyị abata biko before anyị agaba church. Thank you very much. Ochendo Ejike Iloh Ochendo na-achị Ochendo
Ochendo Iwo Degu, ever been on any way, and I look it. Ochendo America, Palambo, in the day, check what I'm going to kill him. I'm going to tell you, I'm going to kill Rest in perfect peace till we meet to part no more. May your soul continue to rest. Amen. In the name of Jesus. Amen. Ochendo walk again. Oh, how far, oh, how well. Yes. May your soul rest in peace. May your soul rest in peace. May your soul rest in peace. But thank God, you came in. What you announced, American Bank. Ejike Iloh Academy. Loro cadine, mantua, lega canile lo che vediamo, e che la dico io sono una canile, che pure che non so che dire, ma Jesus Christ, Amen.
Hold up there, hold up. Onye nọ ebe ahụ na onye nọchiri ụzọ dị. United Brothers, United Club.
brother, Chief Ochendo, Ejike Iloh, a man with respect, a man like a man. Pastor T. Karobi, Honorable Tony Lanford and Zembe Karobi, the Honorable Commissioner for Youth and Sports in Imo State, currently serving. Please, I assume no Karobi. I assume that the moon you had in the Supara Karobi. When I see we are chicken, people, everybody when you are Chineke Mandeka Ma, Chineke Mandeka Ma. Hilton Brothers, I am Keneono. Honorable God, my parents, well, I am Keneono for your time. They signed a very good farewell to our brother. A very big farewell. Thank you very much. Thank you very much. There will be no room again to open this casket.
from church straight to the evidence floor, evidence. Or when any of their members to come and pay the last respect. Evidence floor. In absence of that, please. Chief Ochendo. Commander Wano. The promoter. Akuti Bakovinia. What did you Ochendo? This village is not there. Ochendo. This village is not there. I am second guy Koma. I am second guy Koma. You believe that I got also one after the other, turn by turn. Ochendo. Ejike Iloh. Please, everybody, let's move to the church. Please, let's move to the church. My own patata. Chief advisor. Chief advisor. Kamekon kenigwe gari funare aye ma mee ka okpukpe anyị dịgide n'ebe ọkpara gị nọ onye bụ mbilite n'ọnwụ nke ndị dị ndụ na ndị nwụrụ anwụ site na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Ị gaghị enwe nsọtụ n'ire
Salvation belongs to our God, who sits on the throne
Lamb. All the angels stood around the throne, and the elders and the 4 living creatures all fell at their faces before the throne and worshiped God, saying, Amen, blessing and glory, and wisdom, thanksgiving and honor, and power and might be to our God forever and ever. He is arrayed in white robe, and where did they come from? And I said to him, Sir, you know. So he said to me, These are the ones who came out of the great tribulations, and washed their robes, and made them white in the blood of the Lamb. Therefore, they are before the throne of God, and serving day and night in his temple. And he who sits on the throne will dwell among them. They shall neither hunger anymore, nor thirst anymore. The sun shall not strike them or any heat. For the Lamb who is in the midst of the throne will shepherd them and lead them to living fountains of water. And God will wipe away every tear from their eyes. This is the word of the Lord. On page 7, Apple 249, talking now.
in the name of peace, people see so okay. Now let's Amen. I will Jesus Christ. Hapo alipata mwana na kuino kujene page 9. anyị na-ekele Chineke onye mere ka ọ dịrị anyị mfe isi n'ebe niile dị iche iche wee gbakọta maka ịkwanyere ugwu nke ikpeazụ nye nwanne anyị nwoke Thankgod Ejike Iloh. Mgbe Chineke na-enyere anyị aka, mgbe eluigwe na-enyere anyị aka, mgbe Chineke na-anụrụ anyị ọgụ,
ọ na-adị ka a ga-asị na ọ bụ anyị bụ onwe anyị bụ ndị dị ndụ ji aka anyị wee n'ọrụ onwe anyị. Ụfọdụ na-esi n'ihe ize ndụ banye n'ihe ize ndụ nke ọghọm. Ụfọdụ na-enwe ndị ga-enwe onye nke ha nwụrụ, onye nke ọzọ anọrọkwa na mortuary. Just yesterday, a young man died. Egburu the young man in Lagos. He was killed in Lagos. And we're up till now, any day on no wedding or wedding call. Any day on your man up till now, and we're on the man here. And we're going to man home go. Nobody knew that he had died. He had to not as he addressed one home go now. 1 year, 1 year. And I run and bow. And I was here on the phone as the opera of the family. Can we have 1 year, 1 year? Nobody had a gaziaga. Ajuazia Juju. Juzie Renebo in Lagos. Landlord ya wesi. Na ofuru ya n'izu gara aga mgbe ọ na-apụ. And since after that last week, no fubehi anyị aka fubehi again. Na ihe oyi na-apụ one red singlet. Edere 33 n'azụ ya. Onye ji wee dress bịa. A na-achọzi. And then make announcement. Until I fuzie ya ebe side the satellite town ebe Bugoria. What else you here na waterproof? And he have here because he has the material now go to go now landlord see na born apple. Oh you singlet there 33 and 33 am singlet and red singlet and oh you kwa oh you mba fuzie. So kile kene bera ya mara na ura no. Na ba ne ni me kwa ni na tendo. Ni ma hu lo. Apple 300. Apple be extreme cases of emergencies. There will be vicissitudes. There will be ups and downs. There will be changes and chances. It is there. But the difference is that when a Christian faces such changes and chances, you rely fully on God. I am safe, whatever may be done. With my Savior ever near to guide me. If it were not to be so, that wouldn't have been a situation. Again, when with my Savior ever near to guide me, I am safe, whatever may betide me. From the storm and tempest, He will guide me in the hollow of His hand. In the hollow of His hand. Oh my. In that hollow of His hands, I am safe, whatever may betide me. In that hollow of His hands. From sorrow to thanksgiving. Not from sorrow to sorrow, but from sorrow to God. Organica, let me tell you. Yesterday, you man, yes, you did. Oh, I yesterday, Burosia, not from Lagos, they arrived away, cut, from Abo to Joshua, after you get to the court. As soon as he went one day on my head, as soon as he was Chelesian over the girls. Man of the over the girls, they put that there and waterproof, because I hate them waterproof, they put me on a pen there. They put the Welesia, but you're to tell them. They won't go their way out to do not cheer. Can we give up with those here now? What he has forcing those here, you will not believe it. Agency said, yesterday comes for. Now they just said that when I need it, I don't know who might go when you get to one come money. Then I don't go one in all. Chief, sir, Mzee, doctor, professor, bishop, archbishop, private, doctor, papa.
to customary court, from customary court to magistrate court, from magistrate court to high court. And they make it there. But there was no such chance. Myself talking to mom, over about 5 clothes. Over about 5. Teenage store, over about 6. Surplus. Store. Surplus. Castle. And we put up medical shit. Let you get in the corner. And we put a singlet. Which is you don't know shop on. And we put a part. Can see what the money is? We are just nothing. Let's continue. Ndulu kugini adodokuwa. Kaisa haya. This is a ndulu adodu. Ikema kutaki ihemoke. Emesi ya owe wananya.
nke Thankgod onye a ga-enye arụ ya n'ime ya binyere Kraịst na Brothers nke gị na ka o wee bịa na alaeze eluigwe gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Mmadụ nke nwaanyị mụrụ nwere anya mkpụkpọ ile ndụ o jupụtara n'ịhụju anya o bụrụ ebudego dị ka mkpụrụ osisi ọ na-akpọpụrụ iko iri ọ dị na-ete ndụ ọnwụ onye ka anyị ga-agbagbu ihe ya aka ma ọ bụ ego onye nwanyị ma onye nwanyị kasị ebere onye nwanyị kasị ike onye ọbụla dị nsọ jupụtara na ebere ara anyị n'ime ofu nke elu ka ọnwụ ebighị ebi onye nwanyị ịma ihe nzu niile nke obi anyị emechila ntị gị na-eche ebere ya mere obi dị m ụtọ mgbe m na-aṅụrịkwa ọṅụ ị ga-egosi m ụzọ nke ndụ iru gị ka ọṅụ zuru oke kwuru a ga-ahụ onye dị Olileanya nke
Thankgod Ejike Iloh n'aka nchebe ebere n'ime okwukwe anyị kwere n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, onye nwụrụ ma bilikwa ọzọ ịzọpụta anyị, onye dị ndụ soro gị na mmụọ nsọ na-achị achị na ebube ruo mgbe niile ebighị ebi. Ọzụzụ atụrụ site n'ọbara ọgbụgba ndụ ebighị ebi, mee ka ọnụ zuo oke n'ezi ọnụ niile n'ime uche ya, ya lụkwa n'ime ụlọ ihe niile dị ezi mma n'anya ya. Ka ngọzi nke Chineke nke pụrụ n'ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dịnyere ezinụlọ a nyekwara anyị niile n'otu n'otu ugbu a na mgbe niile.
biko nke a ga na-agbachi ndị ọjọọ na-agbachi ga-agbata ezi ya na ekonye aja onye nke onye nke ọzọ ekonye anyị mara nke ahụ usoro anyị ndị ọkụkụ niile ga-adeta ya na patronage gịnị anyị si ebe a na-apụta ọnụ aka anyị nyere ile n'aha Jizọs ndị ntorobịa okay, what's not like you do going on? When a child is born to the world, creates God in his heart, and we all begin to rejoice, thanking God for the good things He has done. But when a child dies, we got the other way round. The news of death brings sorrow, and then it comes to us thank God. But who are we to go thank God? This was the thing from my father. When I was born, my father accepted me, cherished me for who I am and what I was trying to become. I became his baby. I remember him when he used to sing this song. Nani alright, I give you check down. This simply means it is only through our work of action on earth shall we be used to remember anyone. That is the message he left for you and I. Because the legacy you created and foundation you gave for me to stand upon is what I am promising you by the grace of God Almighty. I will not fail you, my beloved daddy. I know you are, you as a man who had your own character and who loved peace. My dad, Chief Ejike Iloh, also known as Ochendo, you will forever remain in my heart until the day that my heart stops beating. I am very grateful that I am becoming a more realized human being, a more caring, compassionate, and empathetic person because of my dad. Still, I will have for the sake of having you back. Thank you. Page 11. 139 on page 11. Never can you use to do, never. Once before, I am the one. Page 11. To the personage. Onye nwaanyị gozi anyị n'aha Jizọs.
Anglican Church Ahaniachi Bonde Karo Katata Wefona Odogu Garana Kanri Kenna I nekene ko mo 90 su Lagos bia na wetrata nekene ko ndi si ebe di chiche we o kamado si bia ndo no wa ka na echeke Egobos Empire ifuru degbu ejiwe nie nwanna anyị nwoke ifu na nwoke na-emesapụ aka mgbe ọ dị ndụ ị na-atụ ụtụ n'ụlọ ụka ọfụma achọghị na ike nie gị ọfụma ị na-eji ndị ụka ụgwọ ndị ụka enye gị ka onye na-eji ụgwọ Ochendo bụ ezigbo mmadụ ifuru na-eji nwayọọ nwayọọ deftechi egwu niile agụọrọ ya tata na ọhịfụrụ nke izizi agụrụ chi gaa na page 16 site n'ịhụnanya Jizọs ọ ga-adị mma maka na big man ọ ga-adịrị ya mma achọ egwu ọzọ page 24 nkume mgbe ebighị ebi nwoke bụ ezigbo nkume ọ na-enyere ndị mmadụ aka ọ bụrụ na ọ dị mmadụ m nwụrụ oke mmadụ ọnwa emego anyị ihe mana dibenu jigwa anụ nwayọ na nri ndị a niile gafere ebe a jigwa anụ nwayọ na nri ka ndị apam so nwee ike ebu nwa n'ụbọchị nke unu asụkwa na ozu na-anyịzi arụcha ome ọchọkwawo ndị ozu ga-ada n'ahụ mmadụ asị ọmama na oke nri ka ọ sọrọ ya iwe otu egwu niile agụrụ taata efu na nwanne anyị nwoke gbara mbọ n'ụwa wee kee n'igwe na-eji ozi tata ndị servicemen pụtanụ n'iru ebe a ka ntiri n'ụtak ndị ga-eke nri iche ndị ga-eke pepe soup iche ọ big man nwụrụ ọnwụ nche na ọmụ ọ ga-awụ ogbuo ndị mmadụ a na-ebegheri akwa ebegheri ifuru ụdị egwu agụrụ tata ezigbo egwu ụkọchukwu kpee ekpere nwayọọ nwayọọ nọrọ ebe a nụma na-ekpe ekpere si igwuchakwa anyị ya bụrụ na ọ dị mmadụ m ihe ga-anọwa abụ 404 dịka ịbụ anụ ọfịa ga n'ili ịmanụ odogwu ha ọmụnwa na ana because before nwa dị nshọ na nji ụgwọ eji m ụgwọ si na ọdị emere last year jide ụgwọ nke last year promise niile nyere m n'ọnụ ụka nweghị nke m mere and ụkọchukwu ga-ama na ọdị mmadụ m nwụrụ ihe a ga-apụrụ m abụ 404 dịka ebi aga n'ili and a ga-eme announcement mgbe evuru ụdị mmadụ m ana because abụrụ m ezigbo mmadụ a na-agasị biko ndị niile onye ọbụla tupu ebe otu bụ sọnsọ ụkọchukwu ga-aga ike ezu ị na-eme ezere maka ma m n'ili m ga-ezere servicemen niile biko achọ ka unu biko ọmụmụ na ihe a ga-abụrụ m abụ 404 ịma abụ ahụ ihe dịra na ya nke a na-akpọ ọla onye mmeri na enyi sọnsọ ofu onye ya wụrụ ndọba anya chị na ụkọchukwu anọ n'ọkatị ga-enyi m maka na m ejighị ego ime ihe a na-abụ na-abụ a la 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 oke iru mgbe egwu a mgburu oge ya n'isi mgbe ị ga-eji maa na ị na-ana ana mgbe eru oge la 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 chọọ m ikpe okwu aha nke na-ewe iwe ma ị nọ n'ile wu ma half spark ya ịfụ nwaanyị na-ere ọgba ka o meghere ọrụ ihe na ọtụtụ nnọkọ nwe ihe na-ese ego na ndị ụka ha na-agbọghọ ọgbụgburu onwe m mana otu ọ bụla ọ dị anyị ga na-aga ike ụbọchị n'anya ebe efu na akwamozu ndị Igbo chendụziri akwamozu dịzị ka na-eme celebreshọn ịfụrụ nwa agbọghọbịa bụ ịfụrụ ebe a nwaanyị ga-abụ gaa na-aga ebe mmadụ nwụrụ mekie ọbụ fiksi anya nwa mma na-aga ebe mmadụ nwụrụ
onye mere ọnwụ ji egbu mmadụ ọnwa ọ ka dị ụlọ nke ime gị ọ ka dị ụlọ nke ntị ọchị ka nkwukwuo n'ofu onye mmadụ ruo kwadochi ọfụ maka ebe a na-eli ozu mechachi na onye ọzọ amanwụ sọsọ ofu ihe ahụrụ ebe a dị ma ha bịa cheki efu na Ochendo sere foto bifo onye anwụọ ọ bụrụ dị mmadụ mkpadukwu anyị nwụrụ anyị ga-achọba foto ya ga eji eme posta everything gabe mmadụ bọcha mkpadukwu anyị bịara bụ ule sere foto ọchụm na ha ese ha gawa mba onye ọzọ ihe a ka anyị mekọtara wee nweta foto esiri n'ụlọ akwụkwọ onye ọzọ nke Ochendo mkpuchi okpu ope anyị gara n'Enugu chi ndị foto biko ule arụfere anyị mpa anyị ka ọ dịka okpu adịghị n'isi ha garute okpu chi ya n'isi anyị ga-agbaghara ndị nke mma eme ihe na kọmputa si ha ule ndefere mpa ka ọ dịka oji mkpọ ha arụwa mkpọji dị ihu nwoke abụchi ọ nwụrụ chike ọchị ọ dịka onye binye n'ọnwụ ha ga-esi dadị ihe ha bai bai o nweghị ihe unu na-ebere akwa dadị unu gara n'igwe unu nwere ezigbo ụbọchị nke nwunye ekwere ka o jide shọvel maka nwunye m ga-atọkwa arụ ala ọ ga-ekwejikwa ihe ekweju so mmụọ Daddy, don't forget everything you promised us. I will do it for you. Oh, Hannah, come off. How I wish I wouldn't have got a HIV. But I'm not saying that you wouldn't have got a child with a people in the respecting the but I want to be over I said, I can't read it now. But if I want to get you, where did you get any? Why did I lose you? Get a look at your home. After that, I gave you back. Lovely. Only the night that I will go to Dubai now. I have to put you on. That's the brother. I'm a prisoner. God have taken control. Under my head, I got a card. But I'm going to get you a Jamaican or whatever. Maybe so. It was okay. We take it anyway. I can't be free. And my canopy sitting in Rebbe. Hey, Madam Matramaki, you should name it for. Oh, I want you to rub like a forever. Okay. I want a canopy teacher, Macando upon an eba because when you're on a Gagana canopy, I am a table very soon. In our mappe, Noka, with the Puyanuka chain has a new. So, because when you're on a Gagana canopy in Syria, now I have been here a bit of Arola Christi. For a long time, to go to Purana, 1 year old, I don't want you to get a bad walk before I enter. Awkward room for a Christi. The Canada House, what I want to go in here for. Yet, she had a lot of the house of this and she heard you in the how you've been going. It's the fright to over honorable. 1 minute to go. Now the Chief Security Officer, the Custodian Officer of Ojiriba Local Government Area, in the person of the Executive Chairman of Ojiriba Local Government Area, on Baketa. The Chief Guard of Ojiriba Local Government Area, Honorable Chilelu Onyapa. Ezumo Ochendo in Lagos, Oya Bataketa. In Nayana, he's encouraged, he can wear his personal assistant. Obwefi Area also come Bata. If I can have a courtesy is an honor in him at the hand. Or the Executive Chairman of Ojiriba Local Government Area Bataketa. The White Lion of Ojiriba. Woke on a Metanobi. Woke him external on a Metanobi. Oyana Gaketa. Kokene Ezunono Ochendo. The Executive Chairman, sir, Ezumoi Ochendo.
The Omes Global, not Olympic, Nachi, Oya Batakita. Come and last respect to Israel Yawoke. Oyani Abidolo Babambo. Israel Oyani Abrona Cops. And Oyani Atokoro Korobia. Tata, Ogaresia, Yazurika Nandoka, the Global Omex. Obon in Anomaka M21, the Lagos, Makandisi Lagos, this is the CEO. The CEO, Achamaka Construction Company. The CEO, Mitchell Properties Nigeria Limited. The CEO, Mall Logistics and Services Limited. The CEO, Ottomans Nigeria Limited. Oyabata, Ketanoa. Madam Apamado, one out of where. I had to come to Norway, Makaneba Kanaka. Progress. Because you know, I'm going to again before I hands up like I am I just didn't so you get Saya kelam yo, tapi komen kau halal saya mana pakai? Apa mana? Oke, ada gelam mau. Aku pulau lo dulu di Ejike. Sekarang waktu dah halal saya dulu bu official. Waktu dah aku obi dulu nama mau nubi. I won the evidence progressing Lagos chapter. I ran up Thankgod, Iloh. Get your Ochendo. Everything go. Oh, very hard. Although I am Manodo. Because I lose the money. Everybody goes up to so I remember. And I'm a honeymoon I'm a honeymoon in evidence. At the lemon, I should get better. Oh, you see, I have my time. I'm going to be white. You know, all of our members, all the words were. So, my young a hat. Actually, the one I organize money. Take a honey by never. I let you go down. I didn't mind from a man and natural. Oh, mother. I'm focusing on one of what I am. I'm not focusing on I am. I had to go at the fortunately,
ekele m unu afọ nke unu si wee kwado wee sị na unu zuru ka eme na-asụ nje ka unu jiri ọ ga-adị unu na mma n'ihi na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka a na-asị dịka unu wee hapụ ọ dị wee fọrọ Lagos wee bịa nọrọ ebe a wee na-ekpekpe na-asị na njem ahụ unu bịa unu ga-esi na ya wee fụ ihe dị iche n'ezinụlọ unu na ndụ o nwere ike jee obere pọgata apịa gị nwa obere ihe pịafọ gị nwe ihe a iriri na nwunye gị na-enye gị dadị ị ga-aga mana ọ ga-afịatụkwa ị ga-aga eluigwe ọsọ gị mere mmehie ruo ụbọchị ị ga-aga eluigwe maka ịnọ warawara Jizọs ka na-eme ibichi na agadi ya pịọhe ka a na Paradaịs ga tụkwuru onwe ha ịnọ warawara ọ ka esi wee kwuo ya nwaanyị ọma ịgago ibe eluigwe ịka nwa ọdọmadị irigwe eluigwe ịnọ warawara ndị ahụ heavenly candidate anyị ha anyị na-ama ọ bụrụ na ka a na-emere crusade ụmụnne mbenye na-aga dị side onye mmadụ m ga-amadụ m ọtọ mma bụ iri kirikiri ha wee jikwado m ego na-ewesịrị wepụta ma na-asị m na a na-achọ m ebe na-ebere onwe m akwa na-ebe enwere ego ji ego ya bịa ibiri ị na-aga ndụ m ndị akwa maka hapụ m aka ka m baa akwa ọfụma hapụ m aka maka eji ome ego ji akwa ozu onye ejighị ego ijide na akwa akwamozu ka nọ mmadụ agaghị egbu onwe mana tutu mgbe ahụ DJ Wise na-echeta na Ochendo apụgokwa n'ụwa o sote ndị nsọ na-agụ haleluya haleluya dede nwachi eze nwachi kedu na okay. Hopefully, I thought of the development of my own. How has this way about to forgive it? 1 year, a family now, no, to go to 2 catalog of hero. Who will find back to mouth? Forget what I prove back. I'm okay. On a chiapa. When I can't go about the party, the man done. Hold the chamber, but then I have a couple. I want to go there. I want to jog one. I want them top one. Stop one and left my abu ni esi ma abu ai sakala mgyo abiko megoduka ohaneze mara fadi na onye bu chedu chedu ogade gị na mma anyị fụrụ ọnọdụ unu dị iche ebe a sị ka anyị kọwagodoro ọhaneze ndị nọ ebe a ekele m unu afọ m mgbe unu gba wee bịa wee sị na unu zuru ka eme na asụ ndekọ ndị ọ ga-adụ na mara aha Jizọs biko gbagodo ọhaneze ka isi wee mara ọga anyị nwụrụ anwụ oge ọ dị ndụ Jizọs nwantịntị oge ka unu nya si wee dị na mma onye nwụrụ bụ our patron, one of our patrons, United Brothers Club. Oh, yeah, my man. Oh, yeah, onye ji ezigbo Ochendo bụ one of our patrons, abịa anyị nọ wee na-eme this meeting.
onye ọ ya bụ ọ bụrụ na ihe sie ike na ya agbapụta ya asị nna onyekwara anyị solution nye anyị advice asị nna so Ochendo bụ ezigbo onye nke anyị ọnya ka anyị ji wee nọ ebe anyị nọ anyị ebegidego akwa mana anyị afụgo na aha ebeti ya n'akwa Bible si in all condition anyị enyekwa Chineke ọnya ka anyị ji wee gbakọ ihe asị ụmụnne asị nwa Ochendo ekele m unu anyị fụrụ mbụ unu gbawa ebe wee na-asị unu n'ụzọ ka eme ọ ga-adị unu na mma n'aha Jizọs ọ nwere afọ a na-etu gị etu igirigi ego ụbọchị na-ekele gị the whole Boz Empire Media na-ekele gị wee na-asị ide ka iji anyị na-ebe wee na-asị na njem unu bịa taa unu ga-afịa dị iche na ezinụlọ unu na bizinesi unu na ndụ unu ma unu na-achị bag jeụ ga-esi na wee mere unu amara kwara unu ụzọ mepere unu ụzọ nye unu udo tara atọ na ife ya zuru oke na ogologo ndụ na-arịsi ike na Jizọs ekele ekele don't worry. I'm another Thankgod guys in Abia State. We're not sure about this. I see no. In the pioneer, His Royal Highness Ejike Iloh when I got Ejike Iloh like the cabinet no be issue our respect, our last respect. For a fallen colleague, a high-ranking chief, high chief, Ejike Thankgod, high chief Ochendo. Only Ochendo posthumously. I will not send a Chineke and a Gorobi and the Panaha Jesus. One of the cabinet, me that your hierarchy cabinet, I need a never. Oh, you have a oh, no one ever. Better never. Chairman and I will come and is open never. You will chief never. I got some one here.
The only answer of the last one is our last respect. Without those mind. I want to say now, when I get your way, one I ever gone up home here. What point to ever go to get in a banana, Jesus? Let the cover I need, but Jesus cover I need. It is very easy to have a problem or the China. Well, but I don't buy it, but we don't buy it the China. Let the yoga move out, but don't have power. Okay, to say in the Yan Omuya. Oh, man, I go up for good Jesus. But what are you? Progressive Union,